Oh, what a beautiful dancing step that is. That is the person of Dr. Chijioke Chinaka. Heavyweight personality, son of the soil, born in the southeast Nigeria. You are a great man. Onye ọbụla aka na-eme mma. Aka na-eme mma. Aka na-eme mma. Oh, akọsịba. Aka na-eme mma. Aka na-eme mma. Aka na-eme mma. Onye a na-agba nwere ihe ọ na-eme. Onye a na-agba nwere ihe ọ na-eme. Dr. Chijioke Chinaka, a heavyweight, son of the soil, born in Southeast Nigeria. You are a great man. Chairman of the occasion, Dr. and Mrs. Chijioke Chinaka, is being ushered in to usher in. Woo! Now that. Onye na-agba nwere ihe ọ na-eme. You are welcome, our able chairman. Night of St. Columbus and St. Murumba. In the circle of head, Nkoma is the qualifications to Chigeji Chigeji Chigeji.